So na Ndigbo come for many people n'obodo oyibo nche na ha dị enlightened na ha agụrụ akwụkwọ with a bunch of ndị nzuzu. So na Ndigbo ka ka mmadụ ga-esipụta nnọọ bịa n'ihu akwụkwọ bịa na-asị anyị na ya nwanne anyị nwoke gbara Ndigbo love themselves boy for 7 years. Gbachara Ndigbo love themselves boy for 7 years. Biko anyị bịa setụlụ ya. Were gba account number Ndigbo love themselves tigwe ka anyị tụbara ya ego. Because ka njikene NGO Ndigbo nwe ya nụ. Ndị ọhanaeze Ndigbo ọma maka NGO ahụ. Ndigbo gbaa gburugburu ngalaba Ndigbo niile aka signature ha ọdịna NGO ahụ. Ndị ọhanaeze Ndigbo ana-emere ha akaụntantị n'ebe ahụ ma signatory not there. Ọhanaeze Ndigbo dị aware of it. As igwe Ndigbo gasị ndị Igbo nwechara igwe had aware of that NGO as signature ha dị there. Ka that NGO Igbo love themselves wee si wee wuru nke ndị Igbo. So okay onye wuzi ọga ndị Igbo love themselves aha gbara bụ ya. So okay ya awụ NGO nke ndị Igbo. So onye na-arara ebe na-agbara ndị Igbo boyi agbachazere ya boyi anyị esi na akpa anyị wee bịa setụlụ onye gbara anyị boyi. Werekwa account number ndị Igbo love themselves tikwe there. Okay kama ga-were account number the boy achọrọ ka enyere aka ti there. Werekwa account number ndị Igbo love themselves tikwe ebe asị ya biko anyị bịa setụlụ the boy gbara ndị Igbo love themselves boy 7 years. Na Igbo ka m fụrụ na some people nche na ha dị enlightened na ha umu goes. Ikwu egeta ndị nzuzu apụta bịa kogheribe. Unu ga-emechakọta ihe a na-eme bụrụ na anyị bịa setụlụ onye gbara gị boy for 7 years. No, anyị nwa ka ọ gbara boy ndị Igbo ka ọ gbara boy. Arrange manipulator. Arrange ịma ka esi eme organize. Ịma ka esi ahazi okwu. Ịma ka esi ebugharị batrị. Anyị nwee ịbịa setụlụ this boy no. Gosi na onwe ego dị na akaụntụ Igbo love themselves. Ọ họpụtara. Anyị nwee ịbịa setụlụ this boy gosi na onwe ozi ego dị na akaụntụ Igbo love themselves. Maka ọ na akaụntụ Igbo love themselves ka iwesi isi mmanya aka were ego wee setụlụ this boy. Asọ onye gbara gị boy. Ọ na akaụntụ Igbo love themselves iwesi isi were ego maka ebe a ka ọ gbaa boy wee setụlụ ya. O gosi na akaụntụ Igbo love themselves ego adịghị ya. A ga-ejipụtazi ya n'ọha. Sa anyị bịa setụlụ ya. Anyị bịa tụba ego. Anyway, onye chọrọ inye the boy ego ya nye ego adịrọ m against it. Echi inye ego. I'm not against it. Mana ka a na-eje n'ubi ka ọ ka na-aka.